Ekenekwa m unu na-asụ unu nke onye chiri nya zere unu. Aka m bụkwa akụ nwokwu okwu ọzọ bụla na-akpụ na-eri akpụ nkọrọ. Nwanne ozi m buru wepụta tata gbasara onye ọbụla kpọrọ onwe ya onye Igbo, gbasara nwanne anyị nwoke a na-akpọ Mathias Ezeaku. Nwanne m, ọ dị ọtụtụ ndị na-achọ otu ana Igbo ga-esi wee dị mma, mana enwere ofe ife ị ga-aghọta na ịchọ otu ị ga-esi gbaziri nwanne gị ụzọ, na ịchọ otu a ga-esi mmezi nyabụ ife afọ mebiri emebi. Abụrụ mgbe ibido kpọba nwanne gị iyi, abụrụ mgbe ibido kọchaba okwukwe nwanne gị kwenyere na ya at the moment, kama na otu ị ga-esi mee ọkamma bụ ịgwa nwanne gị nke bụ eziokwu. Were ihe ọmụmaatụ, ọ bụrụ mgbe ị kpọbara ya iyi ma kparịbịa nwanne m imebe ntụ afụ, ị marụ na ya bụ mkpụrụ obi ga-efunarị gị, maka gị nwa bụ onye na-ekwu otu ụzọ okwu maọbụ nke ọzọ otu ana Igbo ga-esi wee dị mma. Ya bụ onye ahụ ifuru na-efu ụzọ, mgbe ị ga-eji tọghata mkpụrụ obi ya bụ mgbe ị gwara ya okwu dị mma, mgbe ị nyere ya ọmụmaatụ ọ ga-eji tekie na onwe ya ma ghọta na ife ị na-agwa ya na ụzọ dị ya, ọ bụla ikpu iyi. Nwanne anyị nwoke Mathias Ezeaku, ife niile ọ na-ekwu bụkwa eziokwu, kama na ebe ozizi ya dị na nke ikpeazụ a bụzi iyi ọ na-agba ọtụtụ ndị ekwenyelọ n'ife afọ o kwenyere na ya. Ọ bụ eziokwu na anyị nwa bụ ụmụ Igbo, na anyị nwa bụ ụmụ afọ Igbo, na anyị nwere ebe anyị si nwee ejimara anyị, mana ịma njini ịkpọ nwanne gị iyi maọbụ ịkparị nwanne gị wee rite nyanwụ mkpụrụ obi. Ọ ga-aka mma ị na-agwa nwanne gị okwu etinye na mkparị akpọ n'iyi, maka na ije n'obodo ndị ọzọ, n'obodo dị iche iche, nwanne fa nwechara omenala fa. Ife atụrụ anya n'aka gị dịka mmadụ, dịka ime nya bụ omenala bụ ime ezi omume. Ịma na ife a bụ ife ọjọọ, ịma na ime nwanne gị ife a n'oge egwutie for that ịma mmie ya. Nwanne m, dịka anyị nọ na-achọ usoro nya bụ be anyị ga-esi wee dị mma, nya bụ ana Igbo ga-esi wee dị mma, nwanne ọ ga-aka mma mgbe ị na-agbaziri nwanne gị ụzọ, eje na kparịbịa, eje na kpọba ya iyi. Maka ma ọbụna ndị na-ezi ozi ọma fa bịa, fa na-eji ọnụ dị ụtọ, ile ọma ka ejuna ji aga n'ogwu. Nwanne m, enwere ife ya bụ ịpụta ntụ anyị na-agwa mmadụ na-akpa onye ahụ iyi ma ọ na-akparị onye afụ, emesịa onye afụ chegharịa n'ife ahụ ị na-agwa ya, ọ kamie Chinefo ọ na-akawanye njọ. Eziokwu na anyị nwa bụ ndị Igbo, na anyị kwesịrị ịnaghachi azụ na ejimara anyị nwa bụ ndị Igbo, mana ọ bụrụ ndị site n'ikpu iyi, ọ bụrụ site na ịkparị mmadụ. Nwanne m, ọ jọgburu onwe ma sigbuo nkakwu n'isi. Ọ bụ ile ọma na ọnụ dị mma ka ị ga-eji dọpụta onye afụ ma kụziere nke bụ ụzọ, dịka ọtụtụ ndị na-ezi ozi ọma ụka si eme. Ọ ntụ afụ ka ị ga-esi wee win mkpụrụ obi. Nwanne anyị nwoke Mathias Ezeaku, ife niile ị na-ekwu bụ ife mere eme, bịa bụrụkwa ife ziri ezi, mana ọ jọgburu onwe ya n'otu esi akpụ iyi na ntụ isi akparị ụmụnne anyị. Sọsọ ya bụ ihe mebiri gị nwa bụ nwanne m. Ka anyị jikọọ na aka ọnụ wee dozie ana Igbo be anyị, maka na obodo ndị ọzọ na-eme omenala fa ma nwekwazie ndị ụka nọ n'ime. Ọgwụ otu afọ ka anyị nwa bụ ndị Igbo ga-esikwa nwekwa omenala anyị ma nwekwazie ndị ụka, maka na ịma tinye mmadụ iwu ma ọ fọsụọ mmadụ ma ọ tụdo mmadụ egbe na iwu bụ na onye afọ ga-ekwenye n'ebe ị kwenyeru. Ị na-asị ya na ọ ga-ekwenye ebe ị kwenyeru, ị ga-emeri ihe ifechi ahụ o kwenyeru na ya meburie n'oge mbụ. Enwere ọtụtụ ndị chọrọ nwa, ọ bụrụ ebe afọ belivuru tata ka fa nọ ma mụta nwa. Enwere ọtụtụ ndị chọrọ ego, ọ bụrụ ebe afọ ha okwukwe ha dị n'ụbọchị nke tata ka fa nọ ma nwee nyaba ego. Enwere ọtụtụ ndị nwere mkpa dị iche iche, ọ bụrụ ebe afọ okwukwe fa dị n'ụbọchị nke tata ka fa nọ ma nweta ife ahụ ha na-ayọchi fa. Ịpụtazie ịgwazi onye anya were etufuo na chi afụ ada arụ ọrụ, na chi afụ na ọ nwụrụ anwụ, wari nọ ife nye nwanne tesichagoro ma afụ ya. Nwanne m, ike irite mkpụrụ obi n'uru maọbụ iche ịtọghata mkpụrụ obi, ọ bụrụ mgbe ibido ndị na-akpa onye ahụ iyi maọbụ na-akparị onye afọ ka ị ga-eji rite n'uru. Maka ma Chinefo ife a na-aka njọ, mana na nke ikpeazụ a nwanne m, anyị ekwugo okwu otu omenala Igbo ahụ ga-esi wee dị mma ka ọ dị na mma. Kịta na ife anyị nidiziri bụ akshọn, itinye ife ndị ahụ niile anyị na-ekwu n'ọrụ. Mgbe ị fụrụ nwanne gị ka ọ na-eme ife ọjọọ maọbụ ka o si ụzọ ọjọọ, esina n'ikpu iyi maọbụ ịkparị ya wee kụziere ya ụzọ, kama site n'ịmara ya atụ na ịgwa ya okwu ya eme obi ya nọta
ọghọta ife ị na-ekwu ọfụma maka na ebe onye jedebelu ka ọ fụdebelu ife mmadụ amarọ karịrị ya ọgwụgwọ ka ọla m n'ọnụ ngwe na-asị ya gazielu nwoke gazielu nwaanyị ise tụsara m ozi a nwanne m ma sonye n'ihe ị na-eme ya gazie na ụmụnne m.